Igbo ndị ọma, ndewonu. Olee otu unu mere? Anyị abịakwala ọzọ n'ama ọmụmụ anyị. Dịka anyị kwuru na anyị ga-ebidozi nyewere ndị JS1 na 2 aka. Ugbu anyị chọrọ ibido na JS1. Isiokwu nke anyị ga-eji bido taa bụ asụsụ, njirimara asụsụ, nke bụ isiokwu izizi nwa akwụkwọ ọbụla na-amụ asụsụ na omenala Igbo L1 ga-amụrịrị na JS1 dịka ọ na-abata. Njirimara asụsụ. Ugbu a ka anyị bido ihe bụ asụsụ. Asụsụ bụ ihe mmadụ na ibe ya ji enwe mmekọrịta ma na-aghọtakwa onwe ha. Ọ ya bụ asụsụ. Anyị bịa sị na ụmụ anụmanụ adịghị asụ asụsụ. Gịnị ka ha na-eme? Ha na-eme mkpọtụ. Ụmụ anụmanụ dịka ewu na-eme gịnị? Ewu na atụrụ na-eme gịnị? Mbaa! Gịnị ka nkịta na-eme? Nkịta na-agba ụja, gwo gwo gwo. Kedu ihe nwamba na-eme? Nwamba na-ese miau miau. Ihe ndị ahụ abụghị asụsụ. Ma chetakwa, agbụrụ ọbụla, aha agbụrụ ọbụla bụ asụsụ ha na-asụ. Dịka ndị Igbo na-asụ asụsụ Igbo. Awụsa na-asụ asụsụ Awụsa. Yoruba na-asụ asụsụ Yoruba. Ya mere asụsụ ahụ, aha asụsụ ahụ ka agbụrụ ahụ ga na-aza. Ọkwa anyị na-aghọta ya? Ọ dị mma. Anyị sị na ọtụtụ asụsụ na mba ụwa dị na nke a sụrụ n'ọnụ, emeghị gịnị? Edeghị ya ede. Ọkachasị n'obodo China, o nwere asụsụ abụọ maọbụ atọ ị ga-enweta n'obodo China ka nọ n'ụdị gịnị? Ụdị a na-asụ ya asụ mana edeghị ya n'ọnụ. Mana chetakwa na asụsụ Igbo a na-asụ ya asụ, edekwara ya ede ebe ndị mmadụ ga-agụli ya. Ọzọ bụkwa na agbanyeghị na asụsụ bụ ihe a na-asụ n'ọnụ, ọnụ ka eji asụpụta asụsụ, mana o nwekwa mmegharị ahụ ụfọdụ a na-emegharị iji gosi na ihe a sụrụ dịka asụsụ na anyị aghọtago, dịka gịnị? Ife n'isi. Kedu onye dosara ihe a n'ebe a? Ọkwọ gị Nkechi asị ọ pụtara gịnị? Mba. Maọbụ Nkechi, kedu ihe wụ ihe a? Ya kpọ n'ubu, igosi na ihe ahụ ọ tụwaghị ihe ahụ anya, maọbụ ịgba ụrị aka, maọbụ ime ọsọ. Ihe niile ahụ bụcha mmegharị ahụ anyị na-emegharị iji gosi na ịghọtara asụsụ asụrụ. Chetakwa na asụsụ na-eto eto ma na-anwụkwa anwụ. Ndị nwe asụsụ na-asụ ya kwa mgbe asụsụ ahụ ga na-eto eto, mana ndị nwe asụsụ hapụ ịsụ asụsụ ha, asụsụ ga-eme gịnị? Asụsụ ahụ ga-anwụ kpamkpam. Ihe mere anyị ji si nwa akwụkwọ ọbụla sụwakwa Igbo. Mee gịnị? Sụwakwa Igbo. E nwere asụsụ atọ pụtara ihe n'ala Naịjirịa. Ama m na onye nkụzi ga-agwala gị ya. Igbo, Awụsa na Yoruba bụ asụsụ atọ ndị pụtara ihe. Eji m aka na ịghọtachala ihe niile m kọwara gbasara asụsụ. Eji m aka kwanụ na ọ bụrụ na onye nkụzi ga-ajụ gị ajụjụ kedu ihe bụ asụsụ, ị gaghị abịa tagherewa ọnụ. Anyị sị na ọ bụ gịnị? Ihe mmadụ na ibe ya ji enwe mmekọrịta. Dịka nwatakịrị Igbo, sụwa asụsụ. Ụbọchị ọzọ anyị ga-ekuzi njirimara na uru asụsụ bịara. Chetakwa ka eso ozi a. Chetakwa bịanye aka n'otube ebe ị kwesịrị ịbanye aka igosi na isonyela anyị. Chetakwa na ị ga-ekwu uche gị na ọba ebe a na-ekwu uche, nke ndị bekee na-asị gịnị? Share, like, subscribe and comment. Ndewo. Ka ọ dịzie ụbọchị ọzọ. Ọ ka bụkwa m Odoziakụ Amaọgụ, onye nkụzi na-akụzi asụsụ Igbo na omenala Igbo na Havana Secondary School. Ka ọ dị. Ndewo no.